ọ bụ na ịbụ a youth na ịbụ nwa ntorobịa na ịbụ nwa agbọghọbịa biko bịara m nso ma hụchaa ntị maka ndị be anyị sị na ọ bụrụ na a na-agwọ nsị anya odo si eti ikwene ya ịgbaga na ngagharị kwesịrị ebini mana o kwesịghị nne atụrụ. Okwu mbụrụ gịnị? Ọ bụrụ na ịbụ nwa agbọghọbịa na-etopụta chọrọ aga n'iru gị gbara ihe ndị a m ga-akụsi ọsọ ọ ga-enyere gị aka. Asị gịnị? Na ngagharị kwesịrị ebini mana ọ dịrọ nne atụrụ mma n'arụ. Nke mbụ, gbalụ nwoke ahụ ji nwaanyị ọsọ. Ndị unu na-asị sugar daddy gbara ụdị ndị ọsọ. Ọ bụrụ na ị chọrọ ka ịta atọ n'ụwa dịka nwaanyị ka o nwee ike ịgaziri gị, na ọ bụrụ na ịnụ adị echi chịrị akpụkpọ ụkwụ gị na-agba ọsọ. Nwata nwaanyị ahụ topụtara nọ na mahadum na-agụ akwụkwọ mana si ihe dịrị ya mma na-arụ bụ iyi nwoke ji nwaanyị sugar daddy. Nwanne m nwaanyị ga-echeke ya na ndụ gị niile. Ọ bụrụ na imechaa chọọ ịnụ di, ihe ga na-abịara gị ụmụ nwoke nugoro nwaanyị. Ọ bụrụ na ịbụ nwoke na ị chọrọ ka ị bie ndụ ka nka n'elu ụwa, ka ụmụ gị nee gị nka, sọọrọ nwaanyị ọbụla nọ na di, ọsọkwa na bụrụ ọyị gị nwaanyị, sọọrọ ajadu nwaanyị kpụrụ akpụkpọ ụkwụ gị na-agba, a na-achụgo gị na-agba, maka na ngwa ngwa ị ga-emecha n'ikpete maazụ chọzie ka ime gịnị ka ị setụrụ ada nụọ nwaanyị nke gị. Ihe ga na-abịara gị bụ ndị di ihe nwụrụ, ụmụ nwaanyị si na be di gbafu, put me anywhere, asị atọ ụtọ si wepụ ahụhụ. Abịa n'aka nke ọzọ, ụmụ anyị ndị nwaanyị mata amata na ndị Igbo si na ọ bụrụ na nwata agafee onye mụrụ ọzaba onye na-anụ. Nwaanyị nwere oge, nwaanyị nwere oge, ọgba ahụ nwaanyị na nwoke. Hụchaa ntị ọfụma. O nwere oge nwaanyị ga-etopụta between 18 to 20 years. Di a na-abịagoro nwaanyị ihe mbiaka. Nwaanyị nwere agwa, nwaanyị ṅụrụ mmiri ara nne ya afọ, nwere akọ na uche. Nwaanyị ọbụla maọbụ nwata nwaanyị gbazuru agbazu between 18 to 20 years, di na-abịara ya ma na elekere nke mbụ akụgo na ndụ ya. Between 20 to 25 years, elekere nke abụọ akụgo. Ntị adịkwa. Between 25 years to 30, elekere nke ịtọ aha ọnụ. Between 30 to 35 years, elekere nke eme gịnị? Nke ịnọ na nke ise aha ọnụ. Between 35 years to 40, ịma na chi echikpigo ya. Ntị adịkwa. Okwu a na-agwa gị dee jụọ ya ndị ikenye, dee jụọ ya nnukwu nne mpa gị nwa. Ihe m na-agwa gị bụ ihe nwere ike ịbara gị na ndụ dịka nwaanyị. Chaka onwe gị anụ. Agwa bụ nwa nwaanyị. Di anụrụ oge gbuo between early 60, 70, 80. Oge ahụ ụmụ nwaanyị enweghị ọnụ okwu. Ọ nna hetasi gị ga-ịga gị na nwoke ka ije fichabara ya ụlọ, ka ije zabara ya mbara. Ọkwa ụdị ka ihe gbasatara anụmanụ di na nwunye ka ha ji wee ghọta ya oge nke ha. Between 80, 90, 2000, ihe a na-anụ bụ
nwaanyị bụ a graduate achọzighị mma na o merụ perform well ma ọ bụ na o nwere carry over ihe ama bụ nwaanyị ọbụla gbara mahadum between denti oge nke anyị nwa mụ na gị na-abụ nọ ife a na-anụkwa bụ nwaanyị nwere aka ọrụ nwaanyị nwere ike iweta nri dobe na tebụl ga-echọ ihe ị ga-eme dịka nwaanyị nwoke ga-echọ ihe ị ga-alụ dịka nwoke ka o nwee ike ịgazi na ndụ a ọ gwụsịa ka ọ ha n'onu asị m ndewo na ị ga-atụsara m ozi a tinye ya n'uchu ka o nwee ike ịbara gị aka mbụ nwanne gị nwoke bụ Maazị UC gaa na my YouTube page ka ị were anya gị mee gịnị gbaala onwe gị ihe nkiri ụmụnne m ndị Igbo ka emesịa